Alabunago. Alabunago. Kwamoku na ana m anụ ife ị na-ekwu. Ana m anụ ya na ntị echilo m. Adam nwanyị. Kee ka ime? Nna anyị adịchọrọ m mma. Ọ gịnị na-eme? Nna anyị enyi m nwoke like ọ bịazi na-enye m atụtụ mụ enyi m nwaanyị Nkechi bịazi na-achị na nwunye ya. Enyi gị nwaanyị? Nkechi. Chelukwe kwukwe ya ọzọ ka m nụ. Si gị na enyi m nwaanyị na-atụzi na alụm enyi m nwoke mezie kwa ọ dịghị ekụzi na attention atọ. Enyi gị nwaanyị na-achị na alụm enyi gị nwoke. Ihe m bịa ka imerụ m nke ọrụ m na-ekekpe. Sọọsọ ya ka eji maka ya bịa. Kekpe ọrụ m. Ọ gụchaana. Sọọsọ ya ka ị chọrọ. Ya bụ na ị chọrọ ka ọ na-alalụ ụlọ n'abalị ya eburu n'obi. Ọ na-akpụrụ nri n'ọnụ ya eburu n'obi. Ka ọ na-eli sọ nsọ m. Ife ọbụla ọ na-ekwu bụ maka gụ. Esi gị ya elikwazi na nri ka ọ bụrụ sọ m ka obi. Alabunago. Ị na-anụkwa ife o kwuru? Ị nụrụ ife o kwuru? Ị nụrụ ife o kwuru? Nwa m nwaanyị. Nsogbu ga-agụchaana. Nsogbu ga-agụchaana. Ọmụwa bụ ọkala mmadụ ọkala mmụọ. Eze dibịa. Ọmụwa bụ nwoke gba na nwoke ha. Ọmụwa bụ nkwụ elu dị na nwoke. Ọmụwa bụ ọkwa ime di na n'ọgwụ. Ọmụwa bụ onye na-agwọchara di na n'ọgwụ fụ ọgwụ. Ịma perikome nke ise ọgwụ. Ọmụwa bụ nyere ọgwụ ahụ o ji ekebe ebini n'ụdọ. Ya bụ na ebini ọbụla o kebere n'ụdọ. O nwere onye atọ enwe. Nsogbu ga-agụgonu. Oke ite. Ana m anụ ife ị na-ekwu. Nsogbu ga-agụchaana. Ajọchi. Apị na-agba onye ajọchi. Oke apị na-agba onye ajọchi. Ngwa nwa m nwaanyị ngwa werie. Just ife ihe eme bụ ị naluo isi cherie nri ọkụ ịmụ dịka nri ọ na-ala isi cherie nri welu nwa obere ife tinyere ya na nri nwa obere ife itire ya na nri ma ọ na mmanya ọ nwụtara anya ya nsogbu ga-agwụna. Tinyere ya na mfe ọ na-eri okwu ga-agwụla. Anụgo m ife e kwuru. I nwere nsogbu. Ọgwụ ma niile ama na nsọ. Ọgwụ niile achọba m ọgwụ ya.